Ndewo. Welcome back. In today's class, we'll be talking about the Igbo names for some household objects or items. Igbo names for some household items. House, ụlọ, ụlọ. Room, ime ụlọ, ime ụlọ. Kitchen, usekwu, usekwu, usekwu. Chair, oche, oche. Door handle, aka ụzọ, aka ụzọ. Mirror, enyo, enyo, enyo. Light, ọkụ, ọkụ. Fire is also ọkụ, ọkụ. Fridge, igwe njuoyi or igbe njuoyi, njuoyi. Air condition, igwe ntụoyi, ntụoyi. Fan, igwe ofufe ikuku, igwe ofufe ikuku. Clock, elekere, elekere. Pot, ite, ite. Spoon, ngaji, ngaji. Knife, mma, mma. Cup, iko, iko. Basket, nkata or ekete, nkata or ekete. Elevator, igwe mbuli mmadụ, igwe mbuli mmadụ. Bed, akwa, akwa. Bag, akpa, akpa. Water, mmiri, mmiri. Oil, mmanụ, mmanụ. Box, igbe akwa, igbe akwa, igbe akwa. Daalụ. Thank you for joining me. See you in my next video. Ndewo.